ka na apụ onye fụcha ezigbo akwa oyi egolu ọ lapịa je egolu handkerchief eme ọba ịdọ ya aka ikuku ọba ịdọ ya aka eje n'ime afịa ji ga-akwa handkerchief unu ka ngoje eje n'ime afịa ji ga-akwa handkerchief unu ka ngoje ikuku kuo madaba ya aka maka zinụmụgbọtọ ikuku kuo madaba ya aka maka anụmụgbọtọ ụmụ webụ na anụ megwu ewo na nke abụziri nke na-eri ugbu a ụmụ webụ na anụ megwu ewo na nke abụziri nke na-eri ugbu a nwanne echi gara aga ka m gbara moto ka m gbaruo Owerri anyị agbagide tụta n'ọzọ bụrụ expressway na-ekwazie wangelu yi mbe n'ukwu nyefee tuo draiva sọsọ mụ na draiva nọkwa n'ime dị moto digel abanye dị moto dị draiva atọ nọ na-ene digel isi draiva gakwanụ n'iru dị draiva na-ene digel gakwanụ n'azụ dị draiva na-ene digel nye nekịta digel enotisi n'ọnya nwa ka a na-ene digel ajụba dị draiva what is your problem ọ na ifuba onye yi dị akwa anyị dị draiva si ya na ọ bụla akwa iyi ka m na-enene na mgbe iji ịba moto a ka m na-ene n'akwa iyi na ugbu a na ihe ewerego m anya gị ije na-alụ gị a na onweghị ebe m fụrụ ego ị ga-ejikwu m ụgwọ moto a biko ebe ka ị debere ego ị ga-ejikwu ụgwọ moto a maka na o nwere ebe m fụrụ onye bụ ego na-alụ gị onye ga-akwụrụ m ụgwọ moto a na mkpụrụ oge ebe ị na-eje dee ifere ejide digel ozugbo digel ewere kọtị ntụ na windo moto bido kwuchibe onwe ya ozugbo ọ na-etụsa ọrụ ozi ya na ọdụ egwu